Ekwulọbịa adịgo mma udo amaka obodo Ekwulọbịa na-agụ ata ọkwụ na-abụ ụgwọ na udo na-ebute ezigbo ibe udo n'ọnya na-ebute ụgbala ibe akwakụ na ibe nwe ọkwụ na-abụ ụgwọ udo na anyị mela dịgbo mma na be anyị amakazi Ekwulọbịa ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi onye ọbụla dịka anyị si malụ onye anyị na ya nọ bụ President General Ekwulọbịa nọ n'ụbọchị tata ịkọwapụtala Ekwulọbịa dịka ife si aga. Nwoke ọma, dịka anyị si malụ nyekene Ekwulọbịa update n'ife gbasalụ constitution nke Ekwulọbịa maka na o kwere anyị mata na kamgbe ọnwa one ma ọ afọ one na Ekwulọbịa na-enegala anya inwe constitution ọfụ. Nyekene anyị update n'ife gbasalụ constitution a. Yes, nke mbụ bụ na o doro onye Ekwulọbịa ọbụla anya na problem Ekwulọbịa nwekarịsịrị nke anyị ji nọ n'ọgba aghara for 13 good years bụ constitutional crisis. And ọ ya mere anyị nwa new executive ji wee sị yes na anyị ga-take time ịfụ na emele ya mee ya ọfụma. Before anyị abata na January 7th last year, enwegodo constitution drafting committee dị on ground nke si n'aka ndị IRG Indigenous Religious Group wee nwee dịka gọọmenti nyere ha ntụziaka ime constitution itinye udo na Ekwulọbịa. So mgbe anyị batara ọfọ ha na-alụ ọlụ ha ọfụma dịka m ga-ekwu. So mana ha alụsigo ọlụ submitiela anyị their draft. I fụ na ọ dị ezigbote mkpa na anyị kekwa that draft to various units, organs and villages because villages are the major stakeholders Ekwulọbịa nwere. Ka anyị fụ na anyị nyechikwara to all the villages, ha gakwa through it, which shatter their input, both the federating units, talking about their broad branches. I kesakwala all around, some stakeholders, I kekwala like that. When I send over na gazie through nkefa, which shatter input, ka anyị wee gada ya ka enwee a constitution a ga-asa at least 85-90% of the acceptable in the aka ndị mmadụ. Ọ ya bụ ihe anyị na-eme maka ya. Because anyị chọrọ ka eme ya in a hurry. But etukwula na gwuji eji etukwula na gwupụtakwa ya ka mma na enwere ndidi gwupụta ya ọfụma. That is the stage constitution Ekwulọbịa nọ na. And we have given the constitution dịka nkwu to various organs and units o kwesịrị ka o luo aka. Ya anyị na-ayọzi ha bụ ndị ọbụla wepụta time thoroughly ga through the constitution wepụta ihe adịghị mma na ya a ga-agbanwe, nke adịghị mma na ihe etinye ka anyị tinye. Otu a ka ọ dị. Okay, ịkọwala ya ọfụma. Onwelu time Ekwulọbịa ga na-enegala anya ga-abụ mgbe fa ga na-enwe nchekwube na constitution a ga-adị ready. Yes. Based on the last expanded executive IMELO, expanded executive in the sense a meeting covered village chairmen and federating units. The last meeting anyị nwere nkwekọrịta na anyị ga na-atụ anya input ndị mmadụ April ending. Anyị ga na-atụ anya all the various organs jigasị their constitution ga return their input before agazi for proper documentation. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Okay, ife nke abụọ anyị ga-asị ka inye Ekwulọbịa update bụ ife gbasalụ ime akaụntụ maka na Ekwulọbịa nọlụ years dịka ndị enwelọ ndị isi maka na enwelụ division emechazie Chukwu mee ebele achịkọta ife niile ọnụ then welu na-ekwuzi okwu akaụntụ. Kedu update ị ga-enye ndị Ekwulọbịa niile gbasalụ ife gbasalụ ya bụ akaụntụ? Yes, update ihe m ga-akọwa na data account bụ na finally ha emego akaụntụ. ADU bụ ụzọ wee mee submit their own. EPA mekwazie na January 11th, this January 11th. And dịka o si wee dị mana asị ebe ọwụ na a na-anụ ọgụ okwu ọjọọ adị akọ na ya
So the account anyị nabatara the two account as a working document. And anyị kwukwazi na anyị ga-anọ na expanded executive wee tụnye maka ya. Mana ama m na ebumnuche onye Ekwulọbịa ọbụla na-ekwu ka anyị march ya forward maka akaụntụ abụrụ ya bụ issue. Ọ bụrụ na anyị nweta nye udo dị ka anyị si chọọ, ịma asị ada echekwacha ihe nkịta lili ada echekwacha ihe nkịta lili n'ọfịa. So anyị na-ayọ onye Ekwulọbịa on that account issue ka anyị mee ya mbimbibiri then onwe ihe ndị ọzọ anyị ga-etrace ka anyị gbapụ ya ọsọ ịchụkwute obodo ibe anyị gbanarịchagoro anyị. Ihe ndị a bụ ihe esemokwu na-ebute n'obodo. I nabatara the two accounts as a working document. In our coming as expanded executive, ka anyị ga-ekwu much about it. But the opinion ndị mmadụ bụ kalịchala ka anyị na-efele anya n'ụfọdụ ife dị na ya. Okay. Anyị ekene gị n'ụdị pụrụ iche maka nke anwa.